ndị ọma na-ege anyị ntị, anyị na-ekele unu maka isonyere anyị n'oge ọzọ nke mkpọsa oziọma ozurumba nke anyị na onye ọzọ atụrụ Kumuyi, ebe ike na ebube Chineke na-apụta ìhè ma na-akpali mmụọ anyị inwe olileanya nke ihe dị ukwuu site n'aka Chineke. Nweghị onye ọzọ Chineke ji eje ozi na mkpọsa oziọma dị ebube ma ọ bụghị onye ọzụzụ atụrụ Dọkịta W.F. Kumuyi, onye mgbasa oziọma ama ama n'ụwa niile kemgbe karịrị afọ 50. Chineke jiwo ya rụọ ọrụ otuto ọnọrụ ebube dị iche iche na ndụ ọtụtụ ndị mmadụ n'ụwa niile. N'ụzọ niile, ihe Chineke na-eme na ndụ onye kwere ekwe dịkwa ka ihe na-aga n'ime afọ ime nwaanyị mere nwa ọ mụpụtara ga-eji bụrụ oyiri nna ya. Chineke chọrọ ka onye ọbụla nabatara Kraist bụrụ oyiri Kraist. Jọn nke mbụ isi anọ amaokwu 17 kwuru sị, n'ihi na dịka ihe onwe ya dị, anya onwe anyị dịkwa otu a n'ụwa a. Pita nke mbụ isi abụọ amaokwu 21 na-ekwukwa otu ihe ahụ sị, n'ihi na akpọrọ unu ime nke a n'ihi na Kraịst hụkwara ahụhụ n'ihi unu na-arapụrụ unu ihe ilere anya ka unu onwe unu see uche ụkwụ ya niile. Akpọrọ anyị oku ije ije na nzọmụkwụ ya niile maka na nwa agụ adịghị ata ahịhịa. Gee ntị nke ọma ugbu a ka ị wee nata amara iji nwụọ anwụọ n'ebe mmehie dị ma bie ndụ ọhụụ nke siworo n'ọnwụ bilie n'ime ozuzo oke nke Kraịst. Anyị na-eleba anya na ndị Rom isi 6 anụmakụmetara amaokwu nke 7. Onye nwụrụ anwụ agụwo ya na onye ezi omume pụọ na mmehie. Onye nwụrụ anwụ agụwo ya na onye ezi omume pụọ na mmehie. Ọ na-ekwu na ihe nke ime mmụọ, ma onye ahụ ka dị ndụ ma ọ nwụwo ya na Kraịst esorogo nwụkọ. Ugbu a ka anyị kwugoro na ihe a na-ahụ anya ọnwụwo onye nwụrụ anwụ. Na ihe a na-ahụ anya ugbu a ọnwụwo o nwerewo onwe ya pụọ na ịṅụ mmanya na-aba n'anya. O nwerewo onwe ya pụọ n'ise siga. O nwere onwe ya pụọ n'ise Igbo. O nwere onwe ya pụọ na tigbuo zọgbuo. O nwerewo onwe ya pụọ na ime mpụ na arụ dị iche iche. O nwerewo onwe ya pụọ na mpako mmemme megwara gị lee nwoke ahụ ọnwụwo. Ugbu a ụmụnna wee buru ya na-aga n'ọba ozu, ewere buru ya gawa n'ebe a ga-edosa ozu ahụ. Mgbe e dowere ya n'ezi, ha wee na-akpa nkata sị, anyị chọrọ ebe a ga-adọba nwoke a. A sị ị ga-akwụ ego ole dị otu a na ego ole dị otu a. Ka ha na-akpa nkata maka ebe a ga-adọ nwoke a. Nwoke a anwụwo, ọ gaghị etinye ọnụ na ego a na-ekwu okwu ya. Na ihe a na-ahụ anya onye nwụrụ anwụ enwerewo onwe ya pụọ. Enyi nwoke na enyi nwaanyị nke mgbe ochie, ụdị enyi nwoke na enyi nwaanyị niile o werewo onwe ya pụọ n'omume ọjọọ niile, pụọ n'iwe iwe ọkụ, pụọ n'iwe oke, pụọ na nsogbu ndị a niile. O werewo onwe ya nwere onwe ya kpamkpam. Ugbu a na ihe nke ime mmụọ, ihe onye nwaanyị na-ekwu bụ nke a, na ọ bụrụ na anyị soro Kraịst nwụkọ na ihe ndị ahụ na-adọrọ akọ n'uche anyị, ihe ndị ahụ na-adọ anyị akpịrị n'oge ndị gara aga, ihe ndị a na-akpọpụ n'ebe Chineke nọ na mbụ, na ihe ndị ahụ gbara mgbọrọgwụ n'ime ndụ anyị n'oge ndị gara aga, ihe ndị ahụ na-akpali anyị ịmịpụta mkpụrụ ọjọọ. Ọ bụrụ na anyị bụ ndị nwụrụ anwụ na ihe ndị a enwezikwago ọnọdụ n'ime anyị, ngwa gụọ ya ugbu a. Ma onye nwụrụ anwụ enwerewo onwe ya pụọ na mmehie. Lee anya na amaokwu nke 11. Ya mere n'otu aka ahụ gụọ n'onwe unu dị ka ndị nwụrụ anwụ. Na unu onwe unu bụ ndị nwụrụ anwụ n'ezie. Ndị nwụrụ anwụ n'ezie. O nwere mgbe ụfọdụ ị ga-eche na mmadụ anwụọla o, ma mgbe ị kụtụrụ ya aka kụtụ ya aka ọzọ, ọ sị, gịnị mere iji akụmaka otu a? Ha sị na nwoke a ọ ka anwụbeghị n'ezie, ma mgbe ọ nwụrụ n'ezie, ọnwụwo nye ihe niile gbara ya gburugburu. Ịtụọ ya mbọ, tụọ ya okwute, ihe ọ sọrọ gị mee ya, tie ya ụtarị, ọ dịghị ihe ọ ga-emetụ ya n'ihi na ọnwụwo. Ya mere gụọ n'onwe unu dị ka ndị nwụrụ anwụ. Otu a ebu ndị nwụrụ anwụ n'ezie nye mmehie, ma unu onwe unu na-adị ndụ nye Chineke site na onye nwe anyị bụ Jizọs Kraịst. Na Timoti nke 2 isi 2 amaokwu nke 11. Okwu a kwesịrị gịnị? Ntụkwasị obi. N'ihi na ọ bụrụ na unu soro Kraịst nwụkọ, ịhụwo ya na ihe niile dị n'akwụkwọ nsọ. N'akwụkwọ nsọ ọ sị na ọ bụ ihe kwesịrị ntụkwasị obi. Ọ bụrụ n'ezie na anyị soro Kraịst nwụkọ, ọ bụrụ na anyị soro Kraịst nwụkọ, anyị ga-esokwa Kraịst dịkọ ndụ.
ha dị ụzọ abụọ. Otu ụzọ bụ na anyị so Kraịst nwụkọ, ụzọ nke ọzọ bụ na anyị so Kraịst dịkọkwa ndụ ugbu a na n'ebighị ebi. Nke mbụ ga-eburịrị ụzọ tupu nke abụọ. Ọ bụrụ na anyị soro Kraịst nwụkọ, naanị mgbe anyị soro Kraịst nwụkọ ka anyị ga-enwe ike isoro Kraịst dịkọkwa ndụ. Na nke mbụ ga-eburịrị ụzọ tupu nke abụọ, anyị ga-esokwa Kraịst dịkọ ndụ. Ọ dị ihe atọ anyị pụrụ ịghọta ma tinyekwa n'ọrụ site n'ihe anyị nụrụ ugbu a. Nke mbụ, anyị aghaghị ịbụ ndị nwụrụ anwụ si n'ebe mmehie dị ka anyị wee nweta ndụ ọhụụ site n'aka Chineke ma bụrụ ndị bara uru nye Onyenwe anyị. Mmadụ aghaghị ịnwụ anwụ n'ebe mmehie dị tupu ọ bụrụ onye nwere onwe ya pụọ na mmehie. Anyị apụghị ịnọgide n'ime apịtị nke mmehie na-eduhie onwe anyị si na amara Chineke bara anyị ụba. Pọl onye ozi gbụrụ tụfịakwa nye ụdị nkwenye dị otu a na ndị Rom isi 6 amaokwu nke 2 sị, Chineke ekwela anyị onwe anyị bụ ndị nwụrụ anwụ n'ebe mmehie dị, anyị ga-esi anya na-adụkwa ndụ ọzọ n'ime ya. Ezi mgbanwe nke ndụ ime mmụọ adịghị enwe nke adịgboroja. Mgbanwe nke ime mmụọ zuru oke adịghị enyo ya enyo, maka na anya ka eji ama ọka kara aka. Ndụ ọjọọ niile kere anyị agbụ mgbe gara aga na-atọrọ ụdọ ma wepụ aka na ndụ anyị ngwa ngwa anyị malitere ije ije n'ime ndụ ọhụụ nke Kraịst na-enye. Nke atọ, mbilite n'ọnwụ nke ime mmụọ na mgbanwe nke ndụ bụ ihe na-adị ire naanị na ndụ onye nwụrụ anwụ n'ebe mmehie dị wee nweta ezi nzọpụta. Ugbu a ka anyị nye onye ọzụzụ atụrụ Kumuyi ohere ka o mee ka anyị ghọta eziokwu ahụ nke na-ekewapụ ndị dị ndụ n'ime mmụọ n'etiti ndị nwụrụ anwụ, ma gosi anyị ụzọ ahụ nke na-eduba na mbilite n'ọnwụ iji mee ka anyị bụrụ ndị oyiri Kraịst n'ezie. Ọ bụrụ na anyị esoghị Kraịst nwụkọ ọnwụ, ihe ọ sọrọ ya bụrụ ụdị okpukperechi nke anyị sị anyị nọ n'ime ya, ihe ọ sọrọ ya bụrụ aha nzukọ nke anyị sị anyị nọ n'ime ya. Ọ bụrụ na anyị esoghị Kraịst nwụkọ ọnwụ, ihe ọ sọrọ ya bụrụ ije ozi nke anyị nọ n'ime ya, n'ime nzukọ ma ọ bụkwanụ n'ime obodo. Ọ bụrụ na anyị esoghị Kraịst nwụkọ ọnwụ, ihe ọ sọrọ ya bụrụ ezi ihe nke anyị na-eme. Nke mbụ ahụ anyị na-emeghị, nke abụọ agaghị ewekwa n'ọnọdụ n'ime ndụ anyị. Ọ bụ naanị mgbe anyị soro Kraịst nwụkọ ọnwụ, nwụọ n'ebe mmehie nọ, nwụọ n'ebe onwe nọ, nwụọ n'ebe izu niile nke ekwensu si abịa. Ọ bụrụ na anyị esoro Kraịst nwụkọ ọnwụ, naanị mgbe ahụ ka anyị ga-enwe ike na ndụ a na ụwa ọzọ nke na-abịanụ soro Kraịst bikọta ndụ. Lee anya na amaokwu nke 12. Ọ bụrụ na anyị esoro ya hụjuo anya, anyị ga-esokwa ya bụrụ eze. Ọ bụrụ na anyị soro ya hụjuo anya, anyị ga-esokwa ya bụrụ eze. Ọ ka na-ekwukwa maka iso Kraịst nwụkọ ọnwụ. Ọ bụrụ na anyị soro ya nwụkọ ọnwụ, ọ bụrụ na anyị soro ya mmadụ wee kparịa gị, nke a bụkwa iso Kraịst hụkọ ahụhụ. Ọ bụrụ na ị ka dị ndụ, ihe ị ga-eme bụ isi mụwa ka ị na-akparị, mụwa ka ị na-akatọ, ịtụtụkwara iche nke gị tụkwa ya nke ya, imere ya nye m na nzuzo. Ọ dị mma, aga m egosi gị na mbụ mmadụ, iwe gaa n'ọwa ozi dị iche iche, iwe katọ aha ya ebe ahụ, bie ya ka ọkazi ghasa ya n'ụwa niile, n'ihi na enwubeghị n'ebe mmehie nọ. Ị nweghị ike isoro Kraịst hụ ahụhụ dịka onye nwụrụ anwụ. Ị bụghị onye nwụrụ anwụ nye mkparị, nye nkatọ. Ịbụzi onye mmemmegwara. Ọ bụrụ na onye ọbụla chọọ ka ọ kpagbuo gị, ese mụa ka ị na-achọ ka ị kpagbuo, ngwa chere, amakwa m ihe dị n'akwụkwọ nsọ. Hapụgodo akwụkwọ nsọ ugbu a. Ngọzi na-adịrị ndị a na-akpagbu n'ihi ezi omume. Achọghị m nke ahụ ugbu a. Hapụgodo nke ahụ, n'ihi na ịhụ na nwoke a, aga m egosi ya na mbụ mmadụ, gosi nwaanyị a na mbụ mmadụ. Ị pụghị isoro Kraịst hụ ahụhụ n'ihi na ị ka anwụbeghị. Mgbe ị nwụrụ, ịnwụwo nye mkparị, ịnwụwo nye nkatọ, ịnwụwo nye okwu ọjọọ, ịnwụwo nye nsogbu ọbụla mmadụ nwere ike inye gị. Ọ bụrụ na anyị soro Kraịst,
hụkọ ahụhụ, anyị ga-esokwa Kraịst bụrụ eze. Otu ihe nke bụ na anyị ga-esoro Kraịst taa ahụhụ, nke ọzọ bụ na anyị ga-esoro Kraịst bụrụ eze. Ọ bụrụ na anyị soro Kraịst hụkọ ahụhụ, ọ bụrụ na anyị soro ndị ọgọ wee kpọọ gị aha dị iche iche, ha wee gwa gị nke a gwa gị nke ọzọ, ha sị gị na ịkpọrọgo nwa anyị pụọ n'ebe anyị nọ, anyị na-emegide gị, iwee lọtazie n'ebe di gị nọ, iwee bịa ka imegwere ya n'ihi ihe ndị ọgọ mere n'ebe ị nọ. Kedụkwa nke isi were soro Kraịst na-ahụkọ ahụhụ? Kedụkwa nke isi soro Kraịst na-anagide mgbe niile? Kedu ka isi soro Kraịst na-atọkọ ahụhụ? Ọ bụrụ na anyị soro Kraịst hụkọ ahụhụ, anyị ga-esokwa Kraịst bụrụ eze. Ọ bụrụ na anyị gọnarị Kraịst n'oge anyị na-ahụju anya, n'oge a na-akpagbu anyị, n'oge a na-anwale anyị, mgbe anyị na-achọ ego, maọbụ mgbe anyị na-achọ ihe afọ ga-eri, mgbe anyị na-achọ nke a na nke ọzọ, mgbe anyị na-achọ ka anyị dịka ibe, ọ bụrụ na anyị gọnarị Kraịst n'oge dị otu a, ya onwe ya ga-agọnarịkwa anyị. Gwa onye nwe anyị ugbu a, ana m ewere ndụ m niile nyechasịa gị. Ihe ọjọọ niile mere n'oge gara aga, ana m akwupụta ha niile ugbu a. Ana m alọghachikwute gị, ana m alọghachikwute onye nwe anyị. Ekwere m n'aja ahụ Kraịst chụrụ n'elebe nke Kalvarị. Ekwere m na gịnwa nọ n'ebe a, nke i were sachaa m kpamkpam, wezụga mmehie m niile, were ndụ gị ugbu a nyechasị onye nwe anyị. Gwa ya ọ na-anụ ya. Abụ m ka onye nwe anyị ugbu a. Ewere m ndụ m niile, nke ochie, nke ugbu a, na ndụ nke dị n'iru, nyechasị onye nwe anyị. Ebe ọ bụ na ọ gbagharawo m, ekwere m ka azọpụtawo m, ekwere m onye nwe anyị. Amara Chineke n'ime ndụ m ugbu a ga-enyere m aka ibi ndụ pụrụ iche, ndụ ọhụrụ. Ekwere m onye nwe anyị. Ekele dịrị gị onye nwe anyị. Anyị arịọ n'aha Jizọs. Nna anyị bi n'eluigwe, anyị na-ekele gị n'ihi ihe ndị a niile na-abịakwute gị n'ihi nzọpụta, maka mgbaghara mmehie, maka nsacha nke mmehie ha niile na ihe ọjọọ niile ha mere mgbe gara aga, rukwarị taa. Onye nwe anyị, sachaa ha, mee ka ha dị ọcha dịka snow n'aha Jizọs. Wezụga amamikpe nke mmehie na ndụ ha, nsogbu nke mmehie, ntaramahụhụ nke mmehie, ihe mgbu nke mmehie niile ha metara, wezụga n'ebe ha nọ n'aha Jizọs. Ka udo nke na-abịa n'obi mmadụ site na nzọpụta, ọṅụ nke nzọpụta na-eweta, bata n'obi onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị, amara nke ha ga-eji bie ndụ dịka Kraịst siri chọọ onye nwe anyị, nye ya onye ọbụla n'otu n'otu ugbu a. Ekele dịrị gị onye nwe anyị. Ekele dịrị gị onye nwe anyị. Ekele dịrị gị onye nzọpụta, n'ihi na nzọpụta ha abịawo. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Amen. Ebe ọbụla gị nọ ugbu a, na mba ọbụla, na steeti ọbụla na Naịjirịa, na steeti ọbụla n'ụwa niile gbaa gburugburu, makwa na naanị gị nọ n'ime ụlọ gị n'ọwa ozi, anyị na-ejikọta gị n'eluigwe ugbu a, na ngwa ngwa ị nụrụ amen ikpeazụ na ihe ịrịba ama ewere gị ọnọdụ na ndụ gị. Nna anyị na-abịakwute gị, gị onwe gị bụ Chineke nke na-adịghị eme atụ agha. Ịgwawori anyị na nkwa a dịrị anyị, n'ike a dịrị anyị, n'ihe ịrịba ama ndị a dịrị anyị. Anyị na-arịọ gị maka ọgwụgwọ nsọ, nnapụta na ha niile nke bụ ihe eluigwe kwadoro nye anyị dịrị anyị. Nọdụ onye a ga-agụpụ n'abalị a. Zipụ ike gị, gwọọ ndị nrịanrịa n'aha Jizọs. Onye nwe anyị, na-arịọ gị, ihe ọ sọrọ ya bụrụ bụ mmekpa ahụ, ihe ọ sọrọ ya bụrụ bụ nhụju anya,
kagbuo ya ugbu a n'aha Jizọs. Isi mgbaka, eweghara nsogbu pụrụ isi ka o sila adị n'echiche na mkpụrụ obi, wezụga ha n'aha Jizọs. Ikpu isi niile, ka m gwa gị na onye nwaanyị na-emetụ anya gị aka ugbu a. Anya niile ndị a kpuru isi, mepee na ugbu a, malite n'ihu ụzọ n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị na-adịghị ekwu okwu, nara na ihe ịrịba ama n'aha Jizọs. Ebe ọ bụ na zara aza n'afọ, nke zara aza n'azụ, nke zara aza n'olu, n'ebe ọbụla zara aza n'ụkwụ, n'ụzọ ọbụla o siri zaa, ka a gwa unu ugbu a n'aha Jizọs. Ọrịa nke a sị na adịghị agwọta agwọta, ọrịa kansa, ọrịa ọnya afọ, ọrịa ụkwara nta, ọrịa akụrụ, ọrịa ngụ, ọrịa tara nchara, ka a gwa unu niile n'aha Jizọs. Ihe mgbu niile nke dị n'azụ, nke dị n'isi, nke dị n'ọkpụkpụ azụ, ebe ọ bụla ọ dị n'ime ahụ, ka a gwa unu ugbu a n'aha Jizọs. Ọbụbụ ọnụ niile, ịyagba niile, nsogbu niile nke ndị iro na-ebute, ka ewezụga unu n'aha Jizọs. Onye nwanyị, ebe niile ugbu a, n'aka nri m, n'aka ekpe m, n'ihu m, n'ebe ọbụla ị na-anụ olu m ugbu a, nara ihe ịrịba ama gị n'aha Jizọs. Ndị nọ n'ọwa ozi na mba ọbụla, dịka ozi a na-aga, dịka ekpere a na-aga, na-erute gị aka ugbu a, agwọwo gị n'aha Jizọs. Onye nwanyị, ka mmezu nke ekpere a, ka mpụta ihe nke ekpere a were ọnọdụ ebe niile, ka ihe ịrịba ama were ọnọdụ ebe niile. Ihe mmadụ na-apụghị ime, ọ bụ ihe a pụrụ ime n'ebe Chineke nọ. Mezuo ya onye nwanyị. Mee ka ihe ịrịba ama gị were ọnọdụ ebe niile ugbu a n'aha Jizọs. Amen. O mezuwo. Dịka ị na-atụle onwe gị, ị ga-ahụta na ihe ịrịba ama ahụ nọ n'ebe ahụ ugbu a. Imeela maka isonyere anyị n'ihe omume nke ụbọchị taa. Anyị na-ezite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgba gị ume n'okwukwe gị. Ọzọkwa, mgbe ị na-ekesa ozi a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị niile, ị na-enye aka ịgbasa ozi ọma nke na-azọpụta mkpụrụ obi n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị meworo na ndụ gị, ma kwupụta nke a n'ebe e nwere ohere maka ya na mgbada. Biko ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụ anya na ị ga-esonyere anyị na ọgbakọ mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Chukwu gọzie gị.